ndewo no hey, red eye anya ọbala ndewo na ụmụ Igbo nke m ndewo na ụmụ Igbo ndị mfụ n'anya ndewo na ụmụnne m ndewo na ụmụ ọma ndị okike kesi nyefe afịa ndị Igbo ndị okike kesi were afịa nyefa onwero ndị ọzọ n'ụwa onwero ndị ọzọ nọ n'ụwa okike kesilụ were afịa nyefa omenani fa niile bụlụ nke okike ụbọchị fa afọ okike ụtụtụ na anyasị na mgbede fa afọ okike izu fa afọ okike ọnwa fa afọ okike arọ fa afọ okike ịgụ ọnụ fa afọ okike ịza afafa afọ okike ibi ndụ fa afọ okike ọnwụ fa afọ okike gburugburu ọ dị nke onye abụ na onwe na mmenwe opportunity kpọlụ nwa Igbo ọbụla suo inye isi n'ụlọ akwụkwọ adịokwu m ekwu akwụkwọ colonial education mba the real one ka Igbo wee were akịa Igbo were akịa olofugodule maka onwe welugodo onwe Igbo tinye n'ụsọ lofugodule maka Igbo rapụgodo Igbo welie tụe n'ọfịa sef tụe nya n'ọfịa iwe jee wee gụba maka ndị ọzọ niile bi n'ụwa wee chọpụta echiche fa chọpụta etufa si gụ ife afa chọpụta etu ifefa si wee kpọọ ife afa chọpụta echiche nọfa n'ime mgbe fa na-enye ife niile fa nyere afa igosi anya pụta ịbịazi atụghalịa ijezie n'ọfịa ebe a ịtụele Igbo gị nwa ya eje n'ọfịa ebe a ịtụnye Igbo gị nwa ya ejezie ebe a na-awanya bụ ọfịa wee chogide ebe a ịtụnyere Igbo echogide ịbọcha atịa ịwụbịa arụ wụcha anya arụ ịpịachabịa pịachasị anya ịdọbịa ihe ekwesị ka onye ọzọ kpịa aka ọzọ maka mgbe a na-ịmalụ gị ife ọ bụ ụmụnne m anụ m ekene unu ebe unu anọ na unu ma na Igbo erika unu na Bangkok unu nọ na kedu ebe unu sigasị na unu nọ na China unu nọ na Malaysia unu nọ na India unu nọ na Turkey unu nọ na Germany unu nọ na Nigeria unu nọ n'ọnwa unu nọ na Jupiter unu nọ na Venice unu nọ na Mars unu nọ n'obodo mmụọ unu nọ n'obodo mmadụ ayayay ụmụ Igbo ka efe anyị ema anyị agbapụzila unu anyị arapụzila unu ụwa nke a ọ dịkwa ka arapụziala unu ụwa nke a ọ bụrụ obele ife anyị enwerokwa grupu n'otu ahụ ife a bụrụkwa grupu ife a bụ nnọkọ ụmụ Igbo grupu adị ọkụ ahụ grupu adịrị ahụ so rapụnụ grupu biznes a ife a bụ nnọkọ ụmụ Igbo onye ọsọlụ ọnọdụ
onye ọ na-asọrọ pịa fon ye pipụ ọkwa ịghọtago nke ekwutala ọ dị mma ịchọ ịnọdụ ịchọla ịnọ ịbụ gịnwa bụ draiva gịnwa bụ pilot ndị Iran anụmekene unu ndị list anụmekene unu gị bụ pilot gị ji nwa etuso ike ihe esi wee etuso ike ihe esi lie ọbịa bụlụ ya ndị obodo ụmụ anụ ọfịa obodo zoo Naijiria ebe anụ ọfịa yi akwa ebe anụ ọfịa ebe ụmụnne m ndewonu unu bụ ndị ọma unu bụ ndị ọma afụgo m na unu a survive go n'izu gara aga maka na anyị si n'izu gara aga na anyị ga-abịa ka anyị gba mmụọ ọtọ anyị bịa sị ka anyị gbanya bụ mmụọ ọtọ ka anyị tọsasịa maka na ndị Athens ekene ọmanụ Greeks ekene ọmanụ Sweden anụ m ekene unu Holland udo aka unu dị n'elu izu gara aga nwa ahụ na ofu nwoke ese nwunye ndị South Africa ekene ọmanụ ifuru ife nwa bekee mere anyị o nwere afọ obodo ya bụ South bikonu mana abịa n'Afrịka enwekwe ma South Africa ka no imagine ụmụ Igbo ka na-anabọ na-enwere isi n'ọdụ o nwere ebe bụ South asafa nezianụ Nigeria ọ bụ obele ife ọ bụ obele Cynthia amụrụ nwaanyị karo weta kalenda imesi send alụ messenger tinye your number biko ewe n'iwe ndị UK aka unu kwa ebe unu anọ na ka anyị gabazie n'iru maka ife anyị ji ka anyị nwee ike tọ na nkwado ka ndị ụka gbasaa mana unu bụ ụmụ Igbo biko unu dịkwa egwu unu bụkwa anwụ amakwa m na unu bụ anwụ ndị Russia ekene ọmanụ unu jụọ ọnwụ ewue unu kpimgbue unu kpim unu anọla ebe unu na ọbịa abụla nwe ya kedu ka unu si wee na-enene this last week if Germany ekene ọmanụ ife anyị melụ izu gara aga 2 hours unu matachie ntị na-enenie ma ndị nkefa na-atọkalịsị m bụ ndị tili ekene ọmanụ ana m ekene unu ndị nkefa atọkalịsị m bụ ndị a na-enesili wee na-awụ m mkpala ọnụ chai na-awụ m mkpala ọnụ o nwee ndị si ele na kedụzi ka ife ekwulu ka nkụ na ife ekwulu ka nkụ o nwee ndị si na mayo mgbaghalụ nwee ndị si na n'ụwa m ebego nwee ndị si na mụ gbara ochukwu ọkụ nwere ife a na-akọfọrọ chai ndị be ọzọmanụ m ekele uru wee maa na ya bụ ife na ya bụ ahapị akụ mgbalụ na mgbatali ọfụma ndị Thailand ekene ọmanụ na alụnụ tata anyị ebido n'egwu tata tọpik anyị bụ anụ mala ọwụ ya anụ mala ọwụ ya bikono anụ mala ọwụ ya ọ na-anụ n'ụkwụ ịnọ na-anụ n'ụkwụ ịnọ ọ na-anụ n'ụkwụ ịnọ nwanchifa mụkwụ ịnọ ululu mụkwụ ịnọ okefa mụkwụ ịnọ agụfa mụkwụ ịnọ kedu gafa ewufa mụkwụ ịnọ atụlụfa mụkwụ ịnọ ịgbakwa anụ nwere ụkwụ ịnọ ka nkụ enezi anụ ma enyi fa mụkwụ ịnọ mgbada mụkwụ ịnọ nkịta mụkwụ ịnọ na-anụ mụkwụ ịnọ na-anụ n'ụkwụ ịnọ so biko na unu ewe n'iwu ewufa mụkwụ ịnọ unu ewe n'iwu ụmụnne m maka ifi na ewu ngwele nwelu ngwele nwere ụkwụ ịnọ chai maka ifi na ngwele nwere ụkwụ ịnọ ewu nwere ụkwụ ịnọ
agụ nwere ụkwụ ịnọ biko onwe ka iwele ewu jee makwa elu ebe agụ dị mgbada ya ewele ewu mgbada ya ewelu mgbada si mgbada n'okwu ịnọ agụfa n'okwu ịnọ nchifa n'okwu ịnọ mmadụ ewele agụ wee welu mgbada wee jee makwa isi maka ife na fa bụ okwu ịnọ na fa dị bụ ofu ọ dị possible cha ofu ga-abụ nni ofu ofu ka ofu ji eme nni ofu ka ofu ji eme nni agụ ji mgbada eme nni ụtụtụ ọbụla agụ ekunie pụọ n'ọkọ ọsọ gịnị ka ọ na-agba agụ na-agba ọkọ ọsọ na-achụ mgbada gịnị ka ọ na-achụrụ mgbada maka na ọ bụ na ọ chụkwudolu mgbada na ọ ma nli nni ana ọ bụ na o liro nni ọnwa ofu ụbọchị akwa ka mgbada binile ọsọ na-agba ọkọ ọsọ gịnị ka mgbada na-agbala ọkọ ọsọ ọ na-agbala ọkọ ọsọ maka na ifi na ọ bụ na ọ gbanarịrị agụ mgbọsị a ọnwa ifugo mmadụ na-aba na-agbụ anụ na-aba na-agba ọsọ mana ifefa ji agba ọsọ bụ ife dị iche iche ofu na-agba maka na ọ bụ na ya gbanarịrọ ọ bụ na ọ gbagide ike gwụa ọghọ nni onye ọzọ nke ọzọ na-agba maka gịnị na ọ bụ na ọ gbagidere chụta nke ọzọ ọma nli nni ọ bụ na olilu nni agụgbu anya ifugi ụmụnne m ọ na-anụ na okwu ịnọ na onye si ka o kene unu nke a bụ baịbụl nke a bụ ntụ baịbụl Jehova bụ onye na-azụ m dịka atụrụ na-enye ebe agbagoli ya na mkpọ agbaligo nya gbachaa anya gotali ọmalịcha mkpọ wee gbaa ịnya na mkpọ wee kwuchie nya wee sị ka nzikie unu ka unu solu mgba aka ebe so etu a ka m esi wee bulie wee chọọ ofu ebe malụ mmanụ ụlọ m wee dọbịa daalụ na ụmụnne m gịnị ka m ji weta akwụkwọ akịka ebe a ife kpata m ji wetala unu ntụ bụ na ọ nwere ụmụnne m ọ na-ewute na mkpụrụ obi na ọ na-ewute fa na-ebe na-adafe efue na-adafe anwụa na mkpụrụ obi ya n'ọya ana na-ebe n'ọgbalụ chukwu ọkụ bikonu ndị Igbo onwere onye nwere ike imebi okwu chukwu ga-adịgide okwu chukwu ga-adịgide okwu chukwu edere ya n'akwụkwọ chukwu edero chukwu n'akwụkwọ chukwu anọrọ n'akwụkwọ okwu chukwu anọrọ n'akwụkwọ so biko na ụmụnne m maka na ọkpụkpụ unu bụ ọkpụkpụ m arụ unu bụ arụ m ọbala dị m na-arụ bụ nke unu site n'ebi ebi lue n'ebi ebi mgbọsịa mgbala akwụkwọ ọkụ ụmụ Igbo ibe m ghọtanụ ọbụrụ chukwu ife mgbala ọkụ bụ akwụkwọ ụgha onwere onye ịya afụnụ chukwu ịmakwa ife niile dị n'ụwa bụ chukwu. Kedu ife Igbo gwa gị ọsị n'ofu gbawa na ife niile si na apụta? Kedu ebe ị ga-afụ agbụ ya ọkụ? Rapụ nwa bekee dela akwụkwọ si gị n'okwu chukwu. Onye dela akwụkwọ afọ bụ Shakespeare. Thou shall not do this, thou shall not do that, thou. It is Shakespeare. The same people tell you what that book is about. So onwero ka ịgba ije ezite egwu
gbagide egwu gbakalịa anya onye zinyere ya. Ndị dela akwụkwọ mụ ife ọ bụ ya bụ na akwụkwọ mgbala ọkụ bụ akwụkwọ mụ golie mụ decide ife m eji eme mụ gbalie ọkụ nwaanyị ji gbaa anya ọkụ. O nwere ndị si na ma ya agbanwu nke ndị Arab ọkụ na ma ya agbanwu akwụkwọ fọ ọkụ. Chelụkwanụ ka m bịa nke a bụ akwụkwọ ndị Arab. Nke a bụ akwụkwọ ndị Arab. Ọ dị n'ụlọ a nwere nke na-adịrị na ben. Ife nji weta ya bụ maka ndị na-asị ma ọ ga-abụ nke ndị Arab ma ya gbakpa ya gbụ ya ọkụ. Ebe a mbi mụ na fabi. Ebe a mbi mụ na fabi. Mụ na fabi enyi. Mụ na fabi ndị agbata obi. Ife a na-eme ada eme ka ewedata ego. So ọ bụrụ ma ya agbụ ya ọkụ ma ya gbara ya ọkụ bụ ife a na-ekwu. Ife a na-ekwu bụ onye ji ụmụnne m, onye ji nke m, onye nodo nke m isi. Aga m agba ọ bụrụ Koran ka m gbara ọkụ. Why? Maka na ọ nwere ife jikọ m na Koran. Ọ ndị Hausa ka ọ dịlụ n'ofe bụ ndị faji ebe a. Mgbosi Koran kpalụ mkpamkpa n'ala Igbo. Ife so mewelu Koran mee. Ọ bụrụ mmadụ ya gwa m ife nwee ike iji eme ọ mụ na chi m. Mana onwe ndị na-asị he n'ime enyi nwa wee jụọ afasị nke a ụmụ Igbo dị onye abụ ndụ nwa. So gịnị ka a na-ekwu ime enyi nwa ndị ụjọ. Ọ maka ụjọ debela ọtụtụ ndị be anyị ọnọdụ anyị nọ n'ime. Nwoke nọdụ ọnọpịa mkpụrụ amụa. Ndị niile na-agwa m ife abụ ụmụ nwoke ka ụjọ ji. Ka ụjọ ji. Na ịgbakwa anya ọkụ ndị Muslim abịa n'ọnọ. Who gives a bloody monkeys? Ọ bụrụ na ife mụ na chi m chọọ imenụ ememia ọnya ka m ji wee bụrụ onye malụgo ife onye katagolo arụ. A na ndị oyibo si nọ na consequences and responsibility. Ife ọbụla ime ị ga-eteki responsibility for your action. Ọ bụrụ na m chọọ igbu ọkụ mgbasị anya ọkụ ndị Muslim bịa gbuo m, that's it. Because ụwa bụ onye na-aga ọ na-ewele ife ọ chọrọ. Onye na-aga ọ na-ewele ife ọ chọrọ. Onye na-aga ọ na-eme ka o si wee nwalụ maka na a na-etofe ibodo nwa onye si ibodo nwa onye wee lue ibodo onye. Ya bụ na ọ bụla ya bụ ife m chọọ imenụ ị nwere ike ido surprise sef na ndị a iche na-achụ m n'ọfa nwa bụzi ndị ya abịala na-akụziri m ịgba. Maka na ụwa niile ekunigo kama na nwa bekee tinyere Afrịka tinye anyị n'ọchịchị. Na anyị adị enweta information etu anyị adị ama ife na-eme n'ụwa. Anyị amarọ ife na-eme n'ụwa. Ife anyị ka ma ka dịle ọ katela aka. Ụwa agaghị iru. So etu ọdịbọ gịnị? Etu o si wee dịkwa ụfọdụ n'ime anyị ka o sikwa wee dịkwa ụfọdụ ndị anọ na ndị Muslim a. Ọ bụrụ fa niile bụ ndị na-ebu akwụkwọ a ọ na-agbakafe isi. Etu esi nwee ndị bụ ndị crazy Christianity, etu a ka esi nwefa na Islamism. Ọtụtụ n'ime fa ma na akwụkwọ ụgha. Ị na-asị mama na-agbụ ya ọkụ mama ya agbụ ya ọkụ. Ọ na ya marọ na Bible, Torah and kedu afa nke ọzọ Bible, Torah and Quran no ofu akwụkwọ kafa bụ. Ọ na ya mara ya. Anyị amarọ na ofu akwụkwọ ka ọ bụ na ịgba ofu ọkụ ịgbago ndị ọzọ ọkụ. Kedu ife dị iche? Ọ maka na ịbịa na Bible osi Jizọs, ije na Torah osi Yeshua,
ije na Koran kpọlie afọ ọzọ. Fancha niile bụ ofu ife a. Fancha niile bụ ụmụ Abraham. So ọ matara ime ịgbalị ofu ịgbalịgo nke ọzọ na-efe ebe a. Ọ bịa bụrụ m ya, ọ bụrụ na anyị na-ekwu okwu a, ọ bụrụ na ọ maka ụjọ ife ga-eme anyị ama mpụtaduchali, maka na onwe onye m na-akọwalụ si a na o nwere ọdị ndụ ọnwụ ka mma. Mgbe ụfọdụ ọnwụ ka mmadụ na ịdị ndụ ya bụ na mmadụ ama nji ụjọ ịfụsi eziokwu ikpu ya isi naanị ịma na ife adịrọ mma ị na-aga ọkwa ifu gị. So n'ọfa bụ ife m na-akọwa tata. Biko ụmụ Igbo welu n'akwa fichaa anya mmiri. Etu m si kwuru izu gara aga, asịrọkwa m onye ọbụla gba maka a na-etolu ife etolu. Ndị Igbo si ikole etoleto wala ọgọdọ, ikuku ebulie bụla ọgọdọ a. Ya bụ na tupu ị na-eme emekwa n'ife n'ụwa maka na onye ọzọ mee. Eme n'ife n'ụwa maka na onye ọzọ mee. Rapụ n'ụwa bụ ịgụ ofu ịgụ bụ anyị agbagodo ofu arọ bife igba arọ ise tupu si na arọ ise wee gbaa arọ ile. Ọ bụrụ maka na nwatakịrị na-adọ ọdụ fụzi na nwanne ya nke ọzọ na-agba ọsọ okunye ka ọ gba ọsọ, gịnị na-eme? Okunye ọda ada kụwa isi na bebe akwa maka na ọ karo wee elu ụkwụ akaro ka aka. Ya bụ na ife anyị ji mee ya bụ na o nwelu ndị ga-eme, o nwelu ndị ga-eme ọbịa bụrụ m ya. Ya bụ na emegom ya maka na ọ bụ na m emere ya izu gara aga, ọbụla izu na-abịa na ọbụla arọ na-abịa. Gịnị ka m ji mee ya? Ka ndị be anyị afụ na-eche na ọ bụ akwụkwọ na Chukwudelie malụ na ọ bụrụ Chukwudelie, ọ bụrụ Chukwudelie tupu onye print this mass book in the 16th century. Nwoke a na-akpọ Yohana bunyanwa bụ onye wepụta the first printing press. Before fe print anya, Chukwu was existing. So nwa bekee bịa into this human story in the last 2000 years or so. Buputelu na akwụkwọ when world itself had been in existence, ụwa dị ndụ na-aga before. So kedu ife kpata na ndị be anyị ndị okenye ndị kwesịrị ịma ife na fa abụla isi fa wee tie n'ụbụrụ akwụkwọ a chie na onye bụ Chukwu. Chuma ebekue Okeke ọnwa akwụkwọ m chọọ ka ije ego akwụkwọ m chọọ ka ije ego. The author is Willie Lynch. Willie Lynch. The title of the book is Making of the Slaves. Now, why did I mention this book? Maka ifi na ndị be anyị gu colonial education. O nwere ife a na-akpọ colonial education. Ọ bụrụ education ị na-agụ na Nigeria bụ education ị agụ ma esi na Nigeria pụta. Even ordinary English ị na-asụ na Nigeria, it's not even English. Ịma nke a, you're not even speaking English. They gave you colonial English just for you to get by. Maka na isi be anyị bịa obodo a ọtụtụ ife iyi ekwu nwere onye ya aghọta ya ana asụsụ fa. Now, Willie Lynch, a little story. Nwoke a na-akpọ Willie Lynch during the era of the slave trade. Ọ ga-ebịa bulusie mụ na ụlọ na ndị be anyị na to the new world. So ndị fabu ndị afabulu na slaves ọtụtụ n'ime fa na-revolt na-agbapụ ọsọ. So ife melonu bụ na ndị the same your Jesus people, the same your Jesus people with their Holy Bible n'akafa, right? The same people
they were killing your people. Say wetafe etu esi amenya azụ ewelu osisi mee fa na from ike owepụta fa n'azụ ahangi afa n'enu. I think that term na where I think it's called is it impolium or impelling? I'll confirm it and maybe say next time. So onya anọlu n'enu otosi ebe onye dị ndụ wee sizi ebe a wee nwa. So anyway, so ife this slave master si na-eme bụ na fa na-egbu ọtụtụ ụmụnne m na gị ka fa wee daa gbapụ n'ọsọ. Maka gịnị na wee lue tata, a lot of us gola akwụkwọ, we've not even bothered to read that history of the slave trade. We've not even bothered to read the experience of slavery. So ndị slave masters na-egbusisi ọtụtụ ndị oji. The nwoke abụ Willie Lynch, nyanwa bụkwa a slave master, nyanwa nwekwa his own plantation. He came up with this program, how to make a slave. That's why the title of the book, Willie Lynch, Making of the Slave. He came up with how to make a slave. He's otinyeliano ebe ọ na-alụ ọlụ na his own plantation. Otinyeli ebe a so mesia funa ọwọkụlụ ọfụma. O wee weluzi anya na-akpaghalị. Maka na ọtụtụ ụmụnne m ndị mgbọ tụwasị isi mana ebelefa na-eme m na fa amarọ. All the banks in the world is sitting on your blood. All the banks in the world is sitting on your blood. Na America ebuka is sitting on your blood. 70% of ndị Igbo through slave trade. That's what all nyabi female America jibili for butata. Nyabi female UK jibili for butata. Nyabi female Germany jibili for butata. Nyabi female France jibili for butata. All of them sitele ba wepta. So mgbe this man no na afụ na fa na-egbusi ndị oji ife fa fụ anyị bụ as commodity. Ogwa fa sị, hey, ka unu yesizi wee na-ewe esi commodity unu ji ego wee gota. Commodity a kwesị dị n'abalị unu ụlọ. Mana ọ bụ unu na-egbufa. Those sugar cane unu nwe na field, onwere onye na-akọ, onwere ozi onye na-akọ. Those cotton, ife ndị a bụ ife nyela America ego na UK. Those cotton unu nwere ebe onwere ozi onye na-akọ. Noduzia n'ime unu nozi ebe a wee na-etufuzi investment unu ma ego unu ji wee gota ndị a. So na ọ ga-abịa ka ọ kọwalụ unu etu unu ga-esi wee mee slave. Na unu mechaa anya na onwezi ka ọ mala onwe ya ọzọ. So na onwezi ụlọ ọba na unu na-egbuzi egbu, na unu na-egbuzi fe egbu, unu ayi egbu ozi fe egbu. Maka gịnị? Na program anya na-akọwala unu na mgbe unu ya eji wee implement si ya na unu ya afụ na fa nwa ya ejizi aka fa ịkụpụgodu fega na that system ya ejizi aka ya wee na-eme gịnị wee na-eme na onwe ya na-aga. Making of the Slave by Willie Lynch. Manga n'ime ọtụtụ ife ọgwasị family. Mana onwe ofu ife m chọka unu meelụ m ndị na-ege ntị. Onye ọbụla nwe Levi jeans. Onye ọbụla nwe Levi jeans. Trouser Levi. Ịbụlụ nwoke. Biko mgbe ị nwere efe. Jee nene chịpụta that your trouser. Na azụ a ọ bụrụkwa iru ebe zip dị na azụ a o nwere lebel ị ga-afụ. Lebel a ị ga-afụ ife ị ga-afụ bụ ụmụ nwoke na-abụ nọ n'enu anyịnya. Ụmụ nwoke na-abụ nọ n'enu anyịnya, anyịnya bụ horse. Ụmụ nwoke na-abụ nọ n'enu anyịnya. Ofu cheli iru n'aka nni, ofu cheli iru n'aka ekpe. Fa na-abụ nọ n'enu anyịnya, right? Ife ọzọ ị ga-afụzi bụ ụkwụ. Ọ dị ka ebe awụsa trouser jeans. Ifuzi a na anyịnya anọ na trouser jeans.
ọ bụrụ na nke a gbapụ ọsọ that trouser ịma na trouser ụmụ nwoke na-adị etu a fa gbapụ ọsọ trouser anyị eseka. Achọrọ m ka unu kaba arụ just google Levi jeans label of Levi jeans. Onye ọbụla try and do this tonight after this program. If ị ga-afụ sọsọ ya bụ ofu ife nchọrọ example nchọ inye unu gbasara Willie Lynch program. Ife that Levi jeans bụ ife a na-eme mụ na ụnụ na ụmụnne unu ndị oji to make sure that they make them slaves forever. Ọtụtụ ife dị involved mana you can buy this just a small little book. You can even read it in one night. Now at the end of the day, kafa see all these things. Willie Lynch wee bịa wee gwafase mana ọkwa ifu ife niile a unu mefa kafa wee si na mmadụ pụa na ofu ife ka ofu warning ka a na-enyekwa unu na warning anya nye n'unu bụ na lotano na ofu ife chukwu kenye n'ime mmadụ bụ the mind a adịrọ n'ime mmadụ nwere ebe ya afọ a ịbọka mmadụ ya afọ the mind. Inwe ike for heart wee for kidney for liver for ndị ọzọ mana ya afọ the mind. So gwafasị na nọọsụ ọsọ na-abụ ife chukwu kenye Levi jeans. That's right, Levi. Ọ bụ na inwe ike, I can even post this program right now. Inwe ike go on Google Levi jeans label. Ị afụ dis anyịnya na-abụ mana ife ị ga-ama abụ na that jeans ịfụ anyịnya na-aba afesi ọ bụrụ jeans ọ mmadụ is nwoke onye oji nwanne gị mụ na gị because a na-ekwu slavery you forget that it is me and you. It is still in ourselves. We haven't forgotten. The pain is still there. So na anyịnya na-aba ọ mmadụ dị ndụ maka ifi ka e wee tinyefe ụjọ n'arụ ka e wee dị sure na fe menwe ike ikwu okwu ọzọ, right? So edina nwoke na anị ekenya ụdọ na ekedie ụdọ n'aka nni ya bụ ụkwụ aka nni na ụkwụ aka nni. One side ekedie na the horse, the other side ekedokwu akedie na the horse. Ndị mmadụ na-aba anọzi n'enyu anyịnya apịa anyịnya mkpala anyịnya apịa mkpala nke nọ n'aka nni ya agba aka nni nke nọ n'aka ekpe ya agba aka ekpe. Nwoke wee sizie etu aseka straight away o ya esi na mpala wee seka mkpụrụ obi na ife na-apụta na-ama jiji because ọ dị ndụ. That is one of the most horrific way oyigbu mmadụ. Onya ka emesi Levi wee weluzi anya wee mee label mana ozikorozi dị mmadụ. Ife ozikozi bụ ụkwụ mmadụ which is like in trouser form. So wee bịa gwafa bụ Willie Lynch o nwere ọtụtụ ife. Try and find the book Making of the Slave. Wee gwafa na ọtụtụ ife ndị a niile na-akụzilu fafa ga-eme ndị oji wee tinyefe ụjọ ka mmụọ mmadụ wee pụọ mana falota na soso ofu ife chukwu ke n'ụwa bụ na iwulili bụ na mkpụrụ obi mesịa n'oyi lota onye ọ bụ nọọsụ ya bụ ifefa ga-fight for. That's where the Bible became important. That's where the Bible which I burnt here became important. The Bible became important so that the mind can never heal itself. The Bible became important so that the mind can never heal itself. Because now it's giving you faith. It's giving you a book of lies based on belief. That's why the mind can never heal itself. That's why na onye ba ya okwu ina akone no na akona. That's why na umunne m site na mo gbalu chukwu ọkụ na nke nwa ya emem na nke nwa ya emem nsefa before mem oyebu omegolifa because at least I am awake. I am conscious. I am consciousness who is conscious of being conscious. I am consciousness who is conscious of being conscious. Abụ m onye mụ anya mmanụ mwanya.
anụ arụ mụmụ anya, echiche mụmụ anya, mmụọ mụmụ anya. But ndị na-agwa m ife a bụ ndị mmụọ anya mana fa nọ n'ụla. They are actually living dead. They are actually zombies. Mana oburo family. That's why I ode wutem. That's why I come out to do this program, because no nambulo bim obu na ife ndị a niile nwa na mama ngwe ndị bai kedu ụlọ ọba dibịa akpọ ka ọ chụọ mmụọ. Ndị Igbo si na akpọta dibịa ka ọ chụọ mmụọ. Ọrụ alụ na ọbụna dibịa lụzie ka ọ chụọ mmụọ. Ọ bụ ọzọdo na mmụọ akpọlịa ka ọ chụọ achụbalị ya nọ na dị dibịa na onwe eluzi na onwe ewolukwuzie mmụọ. Ife na-eme asị na mmụọ na-enye nsogbu, akpọta dibịa ka ọ chụọ mmụọ ka ife wee dị mma. Dibịa elu ebe ọ ya achụ mmụọ, ọ bụ ọzọ na mmụọ chụbalụ dibịa maka na nke a dịle njọ. A na-ekwuzi na mmụọ chụbalụ dibịa, dibịa nọkwazịa n'ime ụkwazịa mmụọ na mmụọ asị ya bịa chụa. Ọnya bụ na akwụkwọ niile anyị gụrụ, akwụkwọ niile ndị ojii gụrụ bụ banza miseducation. We have not been educated. Maka gịnị? Na that thing a na-akpọ education si na Latin word educate is actually coming from calling out. To call out. Calling out means that something is already inside you. That's why I'm jugunu the other time. Do not go for definition. If I didn't go for definition, start going to Google, ask for etymology. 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 This is the root of words. Na English word oburu asụsụ dịka Igbo. English word si esibia. Latin, French and Greeks bụ language to make most of it. Mana ọtụtụ ife ndị ọzọzi niile including Igbo egwu agwala ọgwa dị n'ime ya bụ na ọ bụrụ na ị chọọ ịghọta ife okwu na-agwa gị, don't bother with definition. Go to Google and ask, what is the etymology of education or educate? Ask this night, my mona. I will make sure. Google etymology of the word educate. You will see if on a wagable educate is calling out, to call out. Therefore, na before you ija akwụkwọ mali ife, before you wala akwụkwọ ijelu wee mali ife, akwụkwọ afọ ga-akọwa, ọ ga na-agwa gị ife bụ nke gị nya. Ọ na-ekwu nwa anụ ife si n'ime ka ọ na-ewepụta ya, ọ na-akpọpụta ife gị nwa ma n'ime gị. Akwụkwọ ọbụla ije na-enye gị enye abụrụ akwụkwọ. That is what ọnya kpatara na ndị Afrịka ọnya ka iji na-enwe nsogbu, maka na akwụkwọ ije na-enye anyị information. Ọ na-enye gị, ọ na-afanye anya n'ime kama ọ ya ewepụta ya nke ịmụ ewepụta. That is actually indoctrination. We are not educated, we are indoctrinated. So no anya ka Willie Lynch ji wee kọwaa sị na ife niile a family ndị oji, please try and find this book. Mana ọ bụ na ọ na-afụrụ ya, right? Nsogbu adịrọ. Meno ka mmalụ, I will take one program and break this book down. That's what we will do that day. I will break Making of the Slave down. Simple. In a simple Igbo ka mmeji wulisie nya ka onye ọbụla wee ghọta. Maka na onwe ife ga-abịa imesịa mmadụ si na mmadụ pụọ. Mana etu Chukwu okike si ke mmadụ na-emecha n'enu mecha naanị. Onye kpata na onye ala na-apụ n'ọkata wanda ofucha anya n'anya olota onye ọ bụ. Ọ dịkwa mma, a na-aṅụli he na ọ dịrịgokwa. Mana emesikwa okopukwa ọzọ, maka na mmụọ na-anata. Mmụọ ndị ọcha na-akpọ mind, maka ọ dịrọ n'ime mmadụ. Ọ na-anata.
o wee gwafasị na ife niile fa ga-eme ndị a ka fa wee lofue ndị fa bụ lofue ife fa bụ na emesịa n'ofu ụbọchị na fa ga-elota na fa lota nsogbu ga-adị. Hence they came with the missionaries and the Bible, because slave trade happened. After that, after slave trade, then you had colonization, right? Before then, after slave trade, they came with the Bible. When they came back, they brought the missionaries with the Bible. What was that about? Onye kpata na mgba akwụkwọ Bible ọkụ onye wutere onye ọcha. Ndị ọcha na-afụkwa this program na Facebook. Ọkwụnụma. Ndị ọcha na-afụkwa ya. Ndị UK na-afụkwa ya. Owute nkwofa ahụ. Mana onye mkpụrụ obi gbalili, onye bela akwa ime obi, onye owute kalịsị bụ onye Igbo. Ọ sị na nwanne ya emele alụ, na mụ emego alụ, na mụ melụ nke a, na mụ melụ nke a. Ka m gwa unu something ụmụnne m. 14 years ago, ife me last week, ife me n'izu gara aga, o melụ mụ na nne m. O melụ mụ na nne m. Nne m n'afọ. Mgbọsị nwaanyị a mụrụ m amakwụ m. Mgbọsị ọ tụrụ ime m amakwụ m. Etu ime si mi ya ụmụ amakwụ m. Mana mgbe ọ chọpụtara na m adịozi eje ụka, o wutere ya rinne. O wee sị na ma anatakwa na. Anyway, mana ọ ya gwara ya nwa adanụ na ọ bụrụ ụmụnna m. Nke a bụ ife dị iche. Mana ife m na-achọ ịkọwazi bụ na ajụjụ njụlụ nne m bụ chelụkwa ahụ. Ajụjụ a ka m na-ajụkwa ndị Igbo, maka na ọ bụ na anyị bụ ndị Igbo azala ajụjụ anyị ama nga n'iru. Ọ bụ na anyị bụ ndị Igbo azala ajụjụ anyị ama nga n'iru. Ka m jụọ ndị Igbo ajụjụ njụlụ nne m. Biko ndị Igbo ibe m, ọ bụ na nwa bekee abịarọ, ọ bụ na Juu abịarọ, ọ bụ na Jizọs abịarọ, ọ bụ na nwa bekee eburu akwụkwọ abịa, ọ bụ na fa akọwarọla ife dị iche iche akọwara, biko ọ ga-eme na nwanne na nwanne ama mbụzi nwanne na nwanne? Maka na tata na nsogbu anyị nwere bụ na nwanne na nwanne abụọzi nwanne na nwanne. Maka gịnị? Na ọ bịala bịa kesa afa. Ọ bịala abịalụ kesa afa. Kedu ka m esi wee nọlụ n'ụlọ m, mụ na nwunye m na ụmụaka m, ma mụ na di m na ụmụaka m, ọ bịala wee bịa kesa anyị maka ife akụkọ ọkọọla anyị, maka ife akụkọ ọbịala bịa kọọla anyị, ọbịala wee bịa kelie ezinụlọ, ọbịala wee bịa kelie obodo. Udo adịrọzi. Maka gịnị? Maka ifi na ọbịala abịalụ. Ya bụ maka ụmụnne m na-ege ife m na-akọ na-atọfa, na-ege ife m na-akọ na-atọfa, wee bulu akwụkwọ jee gbaa ọkụ. Yes sir. Yes sir. Owutezi afa fajom etu nne m si mee. Ọkwa ịghọtago? Ọ n'ọbụrụ ala ọpụpụ. Mana nwa bekee dela akwụkwọ nyanwa na onwe ya gwa gị nọ ife a bụrụ ezi. Ọ bụ m kwuru nọ nwa bekee gwa gị na akwụkwọ ụgha. Chineke nna m biko nụ ụmụ Igbo. Please try university. I think Exeter University. Go to try and do some research on the head of department, Exeter University, Theology Department. Nwa bekee ji ọnụ agwa gị sị gị Matthew, Mark, Luke and John never existed. Jesus never existed. It's possible for you to even have this thing fasting law again na Abraham, cause Noah
kpọlụ welu agụ na-abụ tinye welu gorilla na-abụ tinye welu elephant na-abụ tinye welu nke tinye welu nke tinye ọ na-etinye. They don't exist in their world. No, maka na fa dị so hungry and deprived that nature was against them. Fe nwere ani and fa bụ clay ụlọ fama nkonwe ife ọbụla n'odu n'ime nnukwu oyi dị n'ime ya. So if fa na-alụ obe ịnụ agha they were dying of starvation, for crying out loud. So n'ikpeazụ when they realized things like this, slavery and whatever, it will go see where me where they they lashed on it. You must, the first thing mmadụ dị ndụ ga-eme ma ọ bụ na ezigbo onye dị ndụ bụ nsọpụrụ, ugwu bụ nkwanye. Ị ga-aghọta onwe, ghọta onye gị na na-eme ife. Ị ga-enye onye gị na na-eme ife nsọpụrụ. So iwu bụ na ị ga-enye nwa bekee nsọpụrụ dịlị ya. Maka na ọ bụ na ị nyere onye gị na na-eme ife nsọpụrụ dịlị ya, ị ga-ada. So nke a ndị be a na-asị na mkpọ nwa bekee asị. Why? Because farmers ndị abụ they are still ife niile am na-akọwa tata. Ife a na-akpọ ya bụ colonial imprint legacy. Colonial imprint legacy. Jee chozie onye ga-interpret zile nke a n'Igbo ka ha interpret zile anya. Colonial imprint legacy. O colonial imprint legacy ka ọ ga-eji bụ na nwa Igbo ga-ejide nwa Igbo ibie gbuo ya. Mana ịgba Baịbụl ọkụ ọgwa ya na n'ihi eje ọkụ mmụọ. Nwa Igbo ga-afụ nwanne ya ya na ya bụkwa nwanne o. Ike na nke na-eje redeem, nke a na-eje mountain of fire. Fadi ozi ekwukọ ọkwa ofu ka akwa. Nwa Igbo fụzilu nne asị ajọ mmadụ. Nwa Igbo na-asịzi na ya ma nna village jee nwe di money ya anaro jee n'ọnwanyị na ndị a na-egbu mmadụ. Maka gịnị? Akwụkwọ na-enwere isi na ọdụ. Mana ifefa ji weta dị akwụkwọ in the first place. Onya ka m ji wee jụọ asị ọ na-anụ n'okwu ịnọ mgbada n'okwu ịnọ kefa n'okwu ịnọ nchifa n'okwu ịnọ ewufa n'okwu ịnọ atụlụ m'okwu ịnọ kedụzi ngwele m'okwu ịnọ enyifa m'okwu ịnọ. Maka na fa niile bụ okwu ịnọ fara. O nwelu nke bụ n'ibie. So ife a ga-ajụ onwe anyị bụ maka na ọ bụ na ife mụnwa nwere ego mana ndị Igbo kwukwa anya o si na-enye ife nweze ọtawa mkpume. Ọ bụ na ife mụnwa ji ego, aga m na sponsor ụmụ bai ka fa na-ebịa ife dị ka London rapụzie nwa obodo oyibo ndị ọzọ ka fa bịa ka anya fa na-eme ya ka fa wele anya fafụ ka fa wee na-aghọta ife a na-akụ. Mgbe m bi obodo a ọ dị ka be ndị nwụrụ anwụ. Mgbe a be anyị ka dị mma na-atọ ụtọ. 30 years iji na-anọ obodo a na-aligo be anyị na-alịda. Onye wede ogodo ewu na-ata? Ogodo onye ka ewu na-ata? Nke onye na-efu. Nwa bekee na onwe sugar. Nwa bekee na onwe gwa gị freedom of religion, freedom of, because na ife mmadụ ka mmadụ wee pụta mmadụ wee mee ka obodo dị mma. Ife izu oge buzo wee nwee bụ freedom of thought, which echiche ga-adị free. Ọmalụ omenala ya, malụ ntọala ya, malụ ọdịnala ya, ebe a ka okike si apụta.
onwe nụrụ onye kepụta ife with belief ụmụnne m. Onwe nụrụ onye kepụta ife after speaking in tongues. Onwe nụrụ onye kepụta ife after reading 7 Hail Marys. Never happened. Okike na-apụta n'anya kolo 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 na ịghọta obodo gị, ghọta ife dị unu mkpa, ghọta ife kọlụ unu ụkọ. Ọ ịghọta ife kọlụ unu ụkọ iwe malụzi etu ị ga-esi wee mịọ wee pụta. Mana ọ bụrụ na mmadụ bịa jide gị etu a nsi wee chịlụ ntụ a kpuinya na bọtụla wee wele ife a ifuru n'ọfịa kwudo arụ imeghe emeghe sef wee fachie ya etu esi fachi ife akịta. Onye esi etu afachi, ndị esi etu afachi mmụọ fa fama nwede echiche nkịtị igbo mkpa nke fa kịta. Onye kpatara na sosi ife ọtụtụ ndị be anyị na-eche bụ hope and faith. A na-eche ka Mesaya bịa si n'inu na ife anyị na-agabiga kịta bụ mkpụrụ obi anyị ama nwede ike iche echiche ichepụta etu anyị esi wee nyere ọnwa anyị aka. Because onye abụ ife Willie Lynch gwa afa ọ sị na ife niile anya gwala unu mee ndị a na unu biko unu lotakwa ahụ na ọ ya alụkwa ọlụ kama na ife Chukwu kenye n'ime mmadụ bụ mmụọ mmadụ a na-akpọ mind. Nọọsụ ọsị a bụ the only thing dị na mmadụ ma na-elofu n'ofu ụbọchị oteta n'ụla, ofu ụbọchị olota onye ọ bụ. Ana mgbọsị afọ ọ ga-eteta n'ụla n'ote onye ọ bụ. Ọnya ka m ji ekwusị na enyi m ekwuta abịa mana asị na mgbọsị nworu mata n'ọba eze, mgbọsị a ka ọ na-ana. Mgbọsị afọ ọ ga-eteta n'ụla okwu agwụgo fa wee bulu that book religion, Christianity, book of faith. Ọnya ka eji gwa gị that you have to believe. It's not about fact. Ndị na-agwa ife onwere nwere relationship with Chukwu sef. Amụ na gị enwe ama maka na anyị nwazi na-abịazi kịta na-agwafa ka ịgwafa maka Chukwu. Anyị nwa bizi obodo a na-agwazi ndị a ije na train station niile ndị oji, ndị Naijiria, ndị Igbo, ndị be anyị ka ị afụ bụ megafon na station ma ọchịla akwụkwọ na-enye gị na-ekwuzi maka Chukwu. Nwa bekee wetazilu fa Chukwu mekwuzie fim kwukwe maka Chukwu. Fanwa bụkwuzi ndị be anyị asịba nwa bekee na okwutere ya na ọ na-akpali Chukwu. Nwa bekee a na-anwụfa anwụ maka nwa bekee si gịnị na ndị a bụ ndị ala maka na nwa bekee si na ya mela ya ala. Maka na eme ndị be anyị asị na dibịa na-agwọ ọgwụ na nke a mee nke a, mana fa mụrụ na ife a na-akpọ ọgwụ part of ọgwụ bụ psychology. Ọgwụ eme ọgwụ onwero ife bụ ọgwụ. Gịnị bụ nkọwa ọgwụ? Nkọwa ọgwụ bụ eme ọgwụ. Mmili bụ ọgwụ. Onye akpịrị na-akpọ nkụ iku ịnya mmiri inye gị ọgwụ eme ọgwụ. Onye ikuku jụrụ afọ iku ịnya mmiri wee welu mmiri wee gbanye ya n'afọ inyeli ọgwụ data ọgwụ ya egbu. So mmiri ya agwụ onye akpịrị kpọrọ nkụ mana mmiri ya egbu onye na-ekwesịrị ịṅụ mmiri mgbe a maka ifiri ikuku jụrụ afọ. Ọgwụ bụ eme ọgwụ. Nri a na-eli bụ eme ọgwụ. Onye a bụ ọgwụ. Gịnị bụ ọgwụ? Ọgwụ bụ eme ọgwụ. Onye nọ n'ọchịchị, ọgwụ ọchịchị bụ ọkụ. Itinyeli ọkụ n'ụlọ inye gị ọgwụ ọchịchị imego ka ọchịchị egwu eme ọgwụ. Onye na-adị anụ ife ọ bụ na ị nwee peace equipment ihe etinye na ntị ka ọ ya abịa ikwu okwu ka ọ wee nụ inye gị ọgwụ a ka ọ wee na-anụ ife eme ọgwụ. Ọgwụ na-ele isi na abụ.
ọ bụ na ịchọ ka ime anya ka ọ wee dị mma, bụ na ịchọ ka ime anya ka ọ wee dị njọ, ofu ife a ka ọ bụ eme ọgwụ. onwero ife dị iche. So na mbịa wele oloma nkịlịsị, wele ugbenu ọkụkụ fanye n'ime, wele akwara edi kenya, mweli enye gị nsị gị, wele ife atinye na akpa gị. Oge ọbụla ị na-achọ ọlụ, bulie na akpa gị, ilue n'ụlọ ọlụ tupu akpọ ya interview, wepụta ya kwuo si na ọlụ a m na-achọ na mma enweta ya. iwepụta ya si na he na ife a m na-achọ na mma enweta ya. Gịnị ka nye gị? oloma nkịlịsị mfanyele ugbe n'ọkụkụ, welu akwara edi kenya na iwe gaba, ilu enweta ya bụ ọlụ. enyego nga ọgwụ, eme ọgwụ. kedu ife ọ bụ? enye nga ọgwụ nye gị nye agba ya ume. ọgwụ gbaa ume, ọgwụ meghe si he na mma aga na ife a na-aga na mma enweta ya. maka na m akọwarọla ife ọgwụ, akọwara ọlụ gị na ọjọọ so oloma nkịlịsị dị na kichin m, akọwara ọlụ gị na ọjọọ so ugbe n'ọkụkụ ntụta na gadin, akọwara ọlụ gị na ọjọọ so akwara edi ndọkata afọ machie. mgbe m na-enye gị ife marụ ife ọ bụ, onye akpata anọ nwere ife a na-akpọ ofeke. ofeke na ọmalụ ụma, mana ofeke amara ife ọmalụ ma ife ọbụla ọmalụ nyere ofeke nya abụ ọgwụ fọ ofeke. mana ọmalụ mana o nwere ife dị n'ime ọnya ka ọmalụ ji wee gbaa baịbụl ọkụ. ofeke na-ebe si na mụ gbala okwu chukwu ọkụ, na mụ gbala chukwu ọkụ. biko nu chukwu adịrọ n'akwụkwọ, ada afụ anya, ada emetụ aka, ada anụ isie. so ijide koran gbalie nya akwụkwọ, ọ bụrụ ya bụ chukwu. ijide baịbụl gbalie nya, ọ bụrụ ya bụ chukwu. ijide tora gbalie nya, ọ bụrụ ya bụ chukwu. chukwu nọ, anyị nọcha chukwu na ya. ife anyanwụ, eke, oye, afọ, nkwọ, onwere ebe fa ji azụ aga. ọ mụ na gị bụ ndị na-agafe agafe, ọ mụ na gị bụ ndị bịala ije, ọ mụ na gị bụ ndị na-agafe agafe. ndị a bụ fanwa bụ uwe ebi ebi. mụ na gị bụkwa uwe ebe ebe, mana nwa bekee emega ya chee na ọ na-ebe. nwa bekee emega ya chee na ọ na-ebe, wee gbupụ anya bụ mmụọ nke a na-akpọ mind. anyị amarozi ife anyị chọọ ịma, anyị amarozi ife anyị kwesịrị ịmanụ. ọnya ka m jikwa bịa taa sị ka m kọwaa, ka anyị bidokwa na izu gara aga, ka ndị Igbo wee ghọta. ofu ife m na-achọ ịgwa ndị Igbo bụ ife niile m na-akọwa ebe a, ọ bụrụ ọjọọ sọ akụkọ ya bụ onye nụsị oje nabalarụ. a na-eme Igbo eme. ịchọ ka ife niile m na-akọwa ebe a baala ya ụlọ, ịma na ị ga na-eme ya eme. mgbe ọbụla ị nwere efe n'anụ ụlọ, ị ga-eje chọọ agwụ gị. ị ga-eje chọọ agwụ gị, ị ga-eje malụchi gị, ị ga-amalụ onye nye ọlụ ya ụwa. kedu ife m ji na-akọ ife a? maka ife a mind. maka gịnị? ka your consciousness wee bụrụ consciousness malụ na ọ dị conscious, ka ị wee bụrụ onye ma na ọmaalụ na ya amụ anya. maka o nwere ajụjụ ma ajụ kịta, ọtụtụ onwere onye ya azata ajụjụ a. ajụjụ a bụ, onwere onye nwee ike ịlọta ịgwa m mgbosi izizi na ndụ a, mgbosi izizi na ndụ a, mgbosi izizi na ndụ a ọnọkata he so na mụ nọ n'ụwa. mgbosi izizi na ndụ a ọma na ya nọ n'ụwa. maka na mgbosi nne mụrụ mụ na gị, anya ya eji ọdị afọ ụzọ, imi ka anyị ji mele anya, isi ka anyị ji ama ife. anyị tofee nke anyị taba ife n'ọnụ, anyị taa anya eze anyị ama na osili ike, anyị welie na-ama ife. anyị a na-ebi aka na-amata ife. emesịa ekwube okwu gaba ije libe nni na-egwu egwu. kedu mgbosi ịma alụ
mgbosi anọ isi hey so no nke bụ ụwa ya na nọ n'ụwa kedu mgbosi ịmalụ datin ọtụtụ ndị nọ n'ụwa 100 years mana fa akara ma na fa nọ n'ụwa maka gịnị na consciousness fa aka adụ the conscious of being conscious. Consciousness akara the conscious of being conscious. Ọ bụ onye mmụọ anya na-aga ije mana n'imi ọ nọ n'ụla ọ ife nwa bekee mere anyị onye kpata na onwe onye ya bụ efu gịnị ya na-akpa nkata na-awọnda biko mgbe atụwa onye a isi ọ ife nwa bekee mere anyị ya bụ na anyị ga-eje kpọnitekwa onwe anyị onye kpatara na nwa bekee si mụ na gị mụta nwa anọda ajụjụ mụ na gị mụta nwa tata ife ize anyị ebu ụzọ gbaa mbọ bụ ka anyị gbajie kpọjie n'ụlọ ụka ọsịsọ ka emee nya mmiri chukwu why nwa bekee ji wee na-insist why nwa bekee ji wee sị na ọ dị mkpa na ịmụ nwa ọfụ tupu nwa ọfụ ga-elu ọnwa ịtọ ka biko gị kpọlie jee kpọji ya n'ụlọ ụka ka ime nye ife a na-akpọ ndị ebe m nọ na ya fa na-akpọ ya dedication ka ị dedicate enya ndị be anyị na-akpọ ya baptizim why nwa bekee o ji dị nwa bekee mkpa ngwa na ị ga-eje dedicate nwa gị quick emechaa na abụcha abụ niile anyị abụ anyị ewelu mmiri ruo anya n'isi n'afa na nwa na mmụọ nsọ aka anya akala nke obe mind they are binding the mind ka mind wee dee lụtana na ya bụ consciousness ka consciousness a wee yala anọkata na dị conscious again ka ọmala wee daa mana na ya ama daa makwa na anụ na ya kwesịrị ịma na ya kwesịrị ịmanụ ifuko etu o si wee dị ngwu ifuko ka esi ke ngwugwu a iwee bido na nwa wee kepụ ife o ji bụrụ onye Igbo biko ọ na-anụ na ụkwụ ịnọ ịkpọla ewu nwa ewu iwe welu nwa ewu maka na nne ya nwere anwụ o welu mkpi tinye n'ụlọ ewu mkpi a na-eto ya ebunu na mkpi a na-eto maọbụ mkpi na ebu na-eto na atụrụ a na-eto e wee mechaa ikpolu mkpi wee jee pịa anya amụ biko anọda ajụjụ ndị Igbo mkpi apịla amụ ọka bụ mkpi ndị Igbo mkpi apịla amụ ọka bụ mkpi ndị Igbo gịnị bụ mkpi ife mkpi ji bụrụ mkpi bụ na mkpi bụ mkpi maka na ọ ya na-agba ewu wee na-amụta ewu mkpi bụ mkpi maka ifi na ọ ya na-esi isi na-eme hapụ o ife eji malụ mkpi ọ na-esi isi ofu ewu ọgba anya o wee mụta ụmụ ewu dịka ya mana onye esi na ya akpọlụ mkpi ka eje pịa anya amụ mgbọsị apịlụ mkpi amụ ụmụ Igbo gịnị gbanwee na ndụ mkpi ọ ka na-aza mkpi mana ọ bụ ozi mkpi onwe ezi ike na ndụ ọzọ ịmụta ndị dịka ya so kedu onye ọ baalụ onye aba ajụjụ anyị ga na-ajụ ife a m na-eme kedu onye ọ na-abalụ kedu onye ọ baalụ na mkpi na-apịli amụ mkpi asịsị pịa anya amụ arụ na anwụ mkpi wee pụta kpọọ onye nwee si biko kpọlụ m jee ka apịa m amụ ọkpọlụ m jee ka apịa m na m achọ ozi dị na-agba ewu na m agbakọta gị ike gwụ m ụmụakwụ na ụmụ ewu achọ idogbugo m pịa m amụ ka ndị ndụ
mkpi ekwu okwu ahụ onye nwe mkpi decide na ya eje kpọnụ mkpi pịa anya maka gịnị na ya pịa anya amụ mkpi eto buo ibu ya gbuzie mkpi nye nwe ọtụtụ anụ mgbe ya rapụ aka ope mpe mkpi adịchinwụ na ogbue mkpi bifo ata anya nta na aba anụ agwụ so na onye ọbalụ na-apịlụ mkpi amụ abụrụ mkpi onye ọbalụ na-apịlụ mkpi amụ abụrụ mkpi onye ọbalụ na-apịlụ mkpi amụ bụ onye nwe mkpi kedu onye ọbalụ na-ebu baịbụl kedu onye ọbalụ na-eje mountain of fire kedu onye ọbalụ na-enwe Catholic Anglican Cherubim and Seraphim nkewa kedu onye ọbalụ when we speak in tongues maka na anyị nwe tongue anyị na-speak anyị na-asụ Igbo onye ọbụla aghọta ife ị na-ekwu kedu onye ọbalụ na m na-asị kedu onye ọbalụ na anyị na-eme ife a kedu onye ọbalụ na-asị onwe anyị asị maka na ndị a niile na-asị onwe fa asị I was once a born again kedu onye ọbalụ bụ onye na-ele the Bible. How many millions a year do we spend on a book? Or put it a different way. Makana, Bible is the only book you can get for free. Bible bụ sọsọ ya bụ akwụkwọ ige akwụkwọ anyị gwara unu chọkịta Willie Lynch, The Making of the Slave. Onye ọbụla nọ na Nigeria ọ ya afịarị inweta ya. Mana Bible you can get five by the end of this week for free. Kedu onye ọbalụ? Why nwa bekee ji sị na ịnwa nwa na ị ga-ebulu ụzọ kpọlụ nwa jee dedicate anya? Why na ọ gwaro gị n'omenala gị ka ị ga-ededicate nwa? Why na nwa bekee bi na ala Igbo, nwa bekee bi na South Africa akpọrọ nwa ya eje ka ndị South Africa keduzi ife a na-akpọ ndị dibịa fa ka o dedicate nwa fa? Why na nwa bekee ejero ka Muslim dedicate elie nwa ya? Why na onye Igbo si m na isi adịrọ m mma na ala pụbago m mụnwa si a na m dịkwa hapụ ịpụ ala o amoda onwere ife tọọ m ọkwa ifu ala na-apụ kịta ọ tọsi alụ maka na Igbo na-atọ ka une ala na-apụ kịta chai ọ tọsi alụ m ụtọ onwere ife tọkala ime ịkpọkọ na ọ dị ekwe m ezu ọ dị nya ịgbọrọ na-apụ ọpụmala na-atọ ụtọ so kedu onye ọbalụ m na nna apụ ala nna apụ gị nwe isi dị mma? Kedu onye ọbalụ? Gị na nne ya adị mma, gị na nna ya adị mma, gị na nwanne ya adị mma, gị na ụmụnna ya adị mma, gị na obodo gị adị mma. Ị na-aba n'anyasị fa na-achụ gị, ị na-alụsa ajọ nlọ, inwe nsogbu kama ihe eche etu esi so nsogbu gị ịchọba onye melụ gị ya. Maka na ịbụ adult itozu gị ife eji mmadụ eme, mana n'ime mmụọ gị ịka bụ nwa chinchi, ịka bụ nwa ọsụ anya bụ onye dị 100 years wee na-anụ ife am na-ekwu bụrụ onye ụka na-speak in tongues. N'ime gị ife nọ n'ime aka duru arọ na-abụ, ife nọ n'ime aka duru arọ na-abụ. Maka na nwa dị arọ na-abụ fụrụ ọkụ ọmarọ na ọkụ na-elele, nne ya si anyị eti n'aka n'ọkụ, nne ya si anyị eti n'aka n'ọkụ, gị na nwa na-anụ ọgụ. The moment isepụrụ anya anyị ọsụe aka ọkụ elewe anya aka. Maka na ọ karọ wee nwee sense of reasoning. Kedu onye jụ na ndị Igbo ama reason? Kedu onye ọbalụ? Kedu onye ọbalụ? Maka na ife ọbụla anyị na-eme anyị gara ajụ onye ka ọ na-abalụ.
maka na o nwere nke si be ya pụta. So n'ọnya bụ ife m na-akọ. So biko na ụmụnne m unu ụfụ ndị agwa n'ụfa na Ngozi Chukwuka Adaobi jele na aṅụli m na-enwe n'ala a na-apụ m na ọ na-atọ m onye ọ na-atọ ka une. ọ na-atọwa m isi ifu gị. So n'ọnya bụ ife a na-ekwu maka ya. Biko try and look for that book. Enwe so many books. Mana ma chọrọ ka program a blebe ma na-recommend book. Yes, ọ dịka onwego onye for that Levi Jeans. Maybe you know onwego Charles Ekes ọ dịka ifugo the Levi. Mana imesịa ọ bụ dị nweta akwa ịghọta ịtụfa si dọka mmadụ. So many of it. Mesịa sị mana ife niile ahụ na-emefa n'ofu ụbọchị na fa ga-elota. So na really and truly na ife ị ga-agbachibepụ mmụọ dịfa n'ime ka fada elotana. Put them in a perpetual state of amnesia. Put them in a perpetual state of amnesia. Ka fa bụrụ ndị dị ndụ mana na-ekpokọghali. The mind is gone. The mind is absent. So na ife ịgwa na afafe ekwe. So teach them this word BELIE, lie, VE, be lie Eve. So that everything they if obuna fana ekweta abu based on be lie Eve, not fact. Nwa bekee ọ asụsụ a. That's why you just set and the befa free. That's why you just set and the befa free. Mana fa na emezigo die na no omenani fa. Why oge eji sigi ma omenani agi emena nke gị. Ogwa gị na ife niile dị njọ ikweta. Mana ị ga-ekweta because the mind adịos there, because ewezuga the mind. Kedu ka ihe esikwanu wee nwee ike chee echiche. Maka ife a na-agwadebe ịbịa na ndị a niile na-ekwu ife niile anya ife a agwadebe bụ na ebele na-eme onwere ofu onye n'ife mmefa nwee ike inye gị ife a na-akpọ concrete argument. Not one single human being. Onwe nke m engage o se na afia abụọ onye somebody I try to engage him for so long just ka m wee na-aghọchi mkpụrụ obi ka m ma ife o ji bụrụ mmadụ ọ ya pụta ma o nwere ike inye m a solid argument. Can't. Onwere ike inye mụ na ihe nwere ike ịkpa nkata asị mmadụ na mmadụ. Ife niile bụ akọlije n'elu akọlije naanị. So na anyị ga na-alụ ọlụ anyị bịalụ. Olukwele ịgba ọtọ anyị agbala ọtọ ma sị na alụ a. Maka onye enwedo ogodo ewu na-ata. So na ndị a na-asị m ịgbakwana nke ọkụ na ndị a ya eme nkewa ndị a eme nkewa ọ bụrụ ife ndụ m abụrụ na m dị emesigo m ife niile m bịa n'ụwa ime nke ife ọzọ fọ. So nke a na-emezi kịta bụzi jara. Onwe in psychology onwe ife a na-akpọ Maslow's hierarchy of needs. Maslow's hierarchy of needs. Ọ na-akọwali steji etu ụwa si dị mkpa na etu ụwa si dị mkpa na ndụ mmadụ. Na mbụ ife ka mkpa na ndụ mmadụ bụ n'ofugodu nri oyeli. Na mbụ ife izizi dịgodu mkpa na ndụ mmadụ bụ nri ọnụ nkịtị. Maka na onye agụụ na-agụ ọkaroli na-esi anya lụba ụnụ. So na oliju afọ onenebezi amụ ya agba ụtọ mụ ya ga-alụ ụlọ mgbe o mitiela ife afakpọ basic needs mgbe o nwere ike inye onwe nri yi onwe akwa ọ bụlụgodo etu ọbụla akwa abụrụ ọkwa akwa ndị ọcha onwe ike bụla akpụkpọ agụ ife doesn't matter mana o nwere ike inye onwe nri kọva akpụkpọ arụ a nwee ebe o ya ebi. Mgbe a ka o nwezi ike ibido ndụ Chukwu kelia n'ụwa. Mgbe a ka o nwezi ike ibido ndụ Chukwu kelia n'ụwa ndị ọcha akpọlia self actualization. Onwero ka ịdị self actualized
when you haven't met these basic needs. Onwero ka ịmala ife ịbịalụ n'ụwa imenụ ma ọ bụ na ịkara onye chi onwe nni maka onye agụụ na-agụ ịma mbịa gwa bịa maka morality. Onye agụụ na-agụ ịma nsị anya ezu n'ori nye egbu na mmadụ. Onye na-achụ akwa oyi yi asịrị anya ezu n'ori nye je na zuli ezulu. Onye na-enwere ebe ọ ga-ebi. Ya bụ na o nwere ife a ga-eme mmadụ ife o ji bụrụ mmadụ apụnatagodo. Mana onye a nwee ike igbo mkpa ndị a niile mgbe a ka o nwezi ife a na-akpọ pride. Mgbe a ka o nwezi ike isi kịta ebe ọ bụ na m enyezugo kịta ka m chọzie mmazi ama ma eje gobazie egwu ma ogbubazie ọja ma whatever. So na onye nwa bụ ife ndị ọcha anyị nwelu nni. Those basic need before nwa ka ọ gbasa maka na anyị nwa is natural bodo anyị bụ etufuo ọmịa. Kita anyị nwa ka agụụ na-agụzi. Kita our moralities adago. Ife anyị ji bụrụ mmadụ adapịago. Kita even etu amde kita nna ba kita kpoo ofu nwada si na mbụ nwada na-edine nwada ibia nya bịa ka mkpoli aja obodo Igbo. Osobe m ụmụ Igbo na-emezi akịta. Ọ nọlụ na kọmputa ọ na-akpọ nwada onye ọcha. Ụmụ ya nọkwa n'ebe a ọ na-afịa onwe ya aka ebe dị iche iche nwada onye ọcha na-aka o wee bi obodo Igbo. Ụmụ nwoke Igbo na-eme ya kịta. Morality apụgo maka gịnị? Ọka agụụ dị. Ọka ife isi ike dị. Ụmụnne m asif ana-alafu ụmụnne fa na-agwa fa na-asịfa believe and pray, hope, faith, Bible. Aka m ji gbapịa anụ ọfịa ọkụ. Anụ ọfịa ka m gbala ọkụ. Anụ ọfịa ka m gbala ọkụ. Anụ ọfịa ka m gbala ọkụ. N'afa ndị Igbo. Anụ ọfịa ka m gbala ọkụ. Ya bụ na Koran kpakwa dịsị m mkpamkpa agbakwa nya ọzọ. Ife nwa ya emenụ ya mee. Koran kpamkpamkpa mgbosi Koran bata n'ala Igbo mebe ife awi mma agbakwa ya ọkụ. Ife nwa ya emenụ ya mee. Tata bụ nkwọ. Tata bụ nkwọ. Ụbọchị nkwọ ka anyị kene ndị nkwọ. Ọkụ mpanaka nwoke ofu anya mmụọ ịnọ na uli mmụọ ịnọ. Udu mmiri orimmili na karama mmanụ nni. Ajani ji na edem mkpụlụchi ndị si n'ubi Chukwu oru mmụọ na nnụ mmụọ. Ụwa agụta ọnụ ụmụ ụwa amalụ na ndị eji eje na mmụọ ezuela. Ụmụnne m anyasị ekutego nwa ọfụ. Ọdụdụ ada n'izu nye m nkwọ, nye m ndụ, nye m nkwọ ka m lakwuru chi m. Ụwa bụ afịa, onye chiọma ka afịa na-abalụ. Abụ m mmadụ chiọma, ịbụ mmadụ chiọma. Ndị Igbo bụ ndị chiọma. Nkwọọma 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 na-aga n'ilo. Nkwọọma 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 na-aga n'ilo. Nkwọ ịbụ nwa anyasị. Anyasị mụlụ gị. Anyasị dupụtelu gị ife. Anyasị kụnyelu gị n'aka okechi bụ chi nke bi n'igwe. Mgbe ị nele anya n'ugegbe gịnị ka ịfụlụ? Afa m bụ nkwọ. Afa m bụ nwankwọ. Afa m bụ nkwọ. Afa m bụ mgba nkwọ. Nne mụrụ m ụbọchị nkwọ. Nkwọ nta bụ ụbọchị ọma.
nkwọ ukwu bụ ụbọchị dị egwu. Nne mụrụ m ụbọchị nkwọ ka chi biwara ịnọ ife wee ju ibe anọ ndị a niile. Nne mụrụ m ụbọchị nkwọ, afịa nkwọ bụ nke m, afịa nkwọ bụ mmụọ na-edu m n'ụwa. Ugwu na mbara wee zaa m oku wee sị, nye m nkwọ, nye m ndụ, nye m nkwọ ka m lakwuru chi m. Nkwọ ọma o, nkwọ ọma o, nkwọ ọma na-aga n'ilo. Nkwọ ọma o, nkwọ ọma o, nkwọ ọma na-aga n'ilo. Nne mụrụ m ụbọchị nkwọ, afịa nkwọ bụ mmụọ na-edu m n'ụwa. Nke a bụ fụm ndị nkwọ, ndị niile amụrụ ụbọchị nkwọ. Gịnị bụ nkwọ? Maka na anyị nọ n'ọnwa anọ, anyị nọ n'ọnwa anọ ndị Igbo. Ife ọbụla Igbo na-eme bụ chi. Ya bụ nwa Igbo ọbụla anya atụnaghị ụjọ ime omenala Igbo. Sọọsọ ebe a bụ ebe inweta chi, chukwu a na-agharọ mmanụ, a na-agwọghalịrị agwọghalị, a na-akpụrụ akpụ, okike na onwe kpọmkwem. Ana ịchọ ka ị mara akala aka ya, ịchọ ka ị baala onwe ya ilu, ịchọ ka Igbo dị mma, ọ bụ na ike agwụgo ya ife anyị na-afụ na-aghachi azụ. Maka na ebe a ndị a mgbala ọkụ, o nwere ebe fadu mmadụ aga, ọ ife akpụrụ akpụ ka onye nwe mkpi si wee pi mkpi amụ. Onye nwe mkpi ka ọ baala, ọ bụrụ mkpi ka ọ baala. Ka mmadụ si wee wele ewu wee jee makwunye wute agụ, maka na fa niile nwere ụkwụ ịnọ. Ewu bụ nni agụ, mgbada bụ nni agụ. Agụ na onwe onye nwa ọ dịkwa ya mkpa ka ọ dị ndụ. Nye ọ pụta n'ụtụtụ ọ na-agba ọsọ, na-achụ mgbada n'ụtụtụ, na-achụ agụ n'ụtụtụ. Mana ifefa na-abụọ na-agbalị ụdị iche. Ofu na-agba ka ya dị ndụ ka nke ọzọ na-egbu ya, nke ọzọ na-agba ka ya gbue nke ọzọ ka ya weli eme nri. Kedu ife anyị na-agbala ọsọ na omenani anyị? Ịnwa gie ọ bụ na ọ bụ ajọ ife? Rapụ ife agwala ya agwa. Maka na ikwesị ịmụ onye ịbụ, ikwesị ịma na ịbụ. Ọ bụrụ ngozi Chukwu ka pụta ọsị gị na ịbụ kalụra. Kedu ka isi maa na ịbụ kalụra? Kedu ka isi maa na ịbụ Chukwu, na ịbụ chi n'onwe ya? Ma ọ bụ na ịgarọ bikwa ndụ ka chi a, mmalụ ife ikwesị ịmanụ, bụrụ onye ikwesị ịbụnụ. Mana ịbụ onye Igbo, mana ewepụgo mmụọ Igbo, maka mind apụgo, egbupụghị welu mmụọ onye na-amara oti, maọbụ rapụ okpokolo na-akpọleghalị. Isi na ine ife na-esili ike, isi na nke a na-eme ya, na nke a na-eme ya. Rapụ onwe gị ka ọ bụ na ibu mkpi, bulu mkpi ịbụ, na-esi isi, na-eme ha maka gịnị? Na ihe amụta ndị dị ka anyị. Ihe enye onwe ya nri, ihe enye onwe ya uwe, ihe enwe obodo gị. Gịnị bụ nkwọ? Nkwọ bụ ụbọchị ọsị na ya bụ ọdụ n'ime, na ya bụ ada bụ ọdụ. Nkwọ bụ ikuku, ume ndụ, ume ndụ. Why na nwa bekee akpọrọ Tuesday ume ndụ? Why na nwa bekee akpọrọ Wednesday ume ndụ? Why na nwa bekee akpọrọ Sunday ume ndụ? Ume ndụ dị mkpa than ịkpọ Thursday, god of the son of Thors. Kedu ife iji eme? Mana anyị Igbo gwa gị na ume ndụ, kpuchigodo ube gị for few minutes, ndụ apụa. If you hold it longer, you have brain damage because you won't get enough oxygen to the brain. So why mmadụ ji wee fụsịa ụzọ bụ ụzọ, solu ụzọ bụ ọnwụ? Maka na ọ mara. Mana anyị ga-ekwugide ndị na-amara amalịa. Anyị ga-ekwugide ndị na-amara amalịa. Gịnị bụ nkwọ? Eke bụ ọkụ,
o nwere ife inwe ike ime n'ụwa ịma na-eji nwoke nke isila esi nke iyi eyi arụ gị onwero ife ị ga-eme ịma na ọkụ na-adịrọ mkpa ọkụ na ife oye bụ mmiri ma igiligi ma mmiri ma ọ bụ mmiri dadọ ma ọ bụ mmiri na-eru eru mmiri bụ mmiri anụ arụ gị nidelu mmiri anya gị nidelu mmiri bren gị nidelu mmiri ọ bụ na mmiri adịghị narị ịma nwa ọbala mmiri bụ oye afọ bani onwe ka ị ga-esi wee dị ndụ ọ bụ na anyị adịrị ya ebee ka ndị gị ga-esipụta ebee ka ị ga-alụ ụlọ ebee ka ị edina ịma na nnụnụ na-efe n'elu ubikwu na-alarụ naanị maka na nnụnụ lue n'elu ọ na-aba n'elu ukwu osisi ọkwụ ya o welozie akwụ ukwu osisi wee dine ifu gị na okreti gị anyị n'elu nya bụ ife niile nya nwe ife niile afọ bụ ume ndụ ọ bụ na ị nwee ike ịnaghachi n'omenala gị ịghọta na ọ nwere ife ume dị iche na-enwere ume dị iche iche o nwere ume a na-akpụ ume anọ o nwere ekumume a na-akpọ ume anọ o nwere okumunu ume ọzọ a na-akpọ ume nza asatọ ume nza asatọ o nwere ekumume ọzọ a na-akpọ ume nwa agụ ume nwa agụ o nwere ekumume ọzọ a na-akpọ ọsọ nwa ngwele ekumume ndị a niile ngwa gị o nwere nke ga-abịa ikue ịmala ife ga-eme echi o nwere ekumume ndị a niile ga-abịa ikue ịnọ n'oche gị mana ị ga-afụ ife ga-eme echi ị ga-afụ akịta tupu o mee echi omenala gị ga-enye gị ya ndị ọcha azụ n'ala gị ya ọnwa akwụkwọ a na-akpọ psychic warfare that's what they were using in it. They use it in NASA as well. Fasi gị n'ihi enwe alpha theta beta and 4 alpha theta beta and sorry my brain is gone but umana this 4 ume inwe ike dine you can transport yourself from one meditation from one place to another. Ife ndị a niile dị n'omenala unu mana unu amara ya. Gịnị bụ ume anọ? Gịnị bụ ume nza asatọ? Gịnị bụ ume nwa agụ? Gịnị bụ ume nwa ngwele? Ọsọ nwa ngwele. Ya sero ya na ya omega delta, that's right. Inwe mega alpha theta mega and delta whatever, but yeah gamma, that's right. So unu mu ife m na-akọwa maka ya. Unu mu ife m na-akọwa maka ya mana anyị mụ ya na nwa bekee ma onwe mgbe anyị ji ma na odibo na omenala anyị. O nwelu nwa anyasị ndị be anyị na-eme a na-akpọ ọgbazụlụ obodo. Anyị chọọ ime emume ọgbazụlụ obodo ga-agba obodo niile dị anyị nso ịgwọ ndị ọbụla na mmụọ anyasị na-apụta. Ofu ụdị ume a ụdị ume eji agba cross country. Ọ bụrụ onye ọbụla ga-agbanwu cross country. Ịma how to control the breath. Ime ume ọ na ị ga-eku. Ume bụ na mmadụ na-ewe iwe ọkụ. Ume bụ na mmadụ adịghị ewe iwe ọkụ. Ịma how to control the breath. And with controlling the breath you can mkpụrụ obi emeghe banye onye akpata na ndị Igbo enidere elu mesa ọ na-aga n'ọnwa because no the same ume ka nwa dibịa ga-eji banye na Jupiter o ji gwa gị na ojelụpụta. Kedu ka nwa Igbo si wee nwesịa orimili wele akpụ asọ na-akwa aka so na ị ga-ana ige m ntị enwere uhiri ọbalụ mụ na gị ị ga-eje lụọ agwụ gị. Gịnị bụ agwụ m na-ekwu maka ya?
ị ga-eje tụọ eletrik dị maka na ịrapụ eletrik ọ bụ na ectria is crazy, is wild, it can kill anything and everybody. So you need to focus it, you need to channel it. So na ọ bụrụ apụta eme nke echi mee nke echi mee nke alụọ mekanik echi lee akwa echi gbaa afịa echi tụọ kọntina echi anya na wonda wa n'ụwa dị aga. Obi na-agbawali m n'ebe ife ụmụnne m na-agabiga, obi na-agbawali m n'ebe ife ụmụnne m na-agabiga, obi na-agbawali m n'ebe ife ụmụnne m na-agabiga. So ọ bụla abụ ịpụala, enwelu m nnukwu aṅụrị ịbụ onye ala. Ọ bụla abụ ịpụala, ọ bụla abụ etu esi, enwelu m nnukwu aṅụrị ịbụ onye ala ka m wee na-agwụ na ife m na-agwụ maka onye ga-ekwu. Reverend Fada asị nọ na Katọlik agwacha afọ ife ndị afa ma gwa anya maka na-enye gị pawa ibu mee mpụ. Ụmụ ife ndị a na-akọ ụmụ omenala Igbo, ụmụ ife Igbo bụ maka na ọnya ka Rome ji hibe, mana ọ ya gwara ya maka na agwa gị eme mpụ maka onwe ike idina nne onye edina nne onye edina nwa na-edina ekwuli nwa nke nwoke na nke nwaanyị nna ma na-ebulu na-esi ilie nne ebulu sisi ụka m onye dị onye Reverend Fada ifunugo fada nọ jekọt n'ọdaliwu si ịmara na onwe pawa ka ego abụrụ ife niile, o nwelu pawa ka ego. So nwaanyị o ejigwa gị eziokwu ebe ọ bụ na onwe ike inwe nwaanyị mgbe o ji na asịa, ebe ọ bụ na onwe ike ili ife nwaanyị si na be die etu kalịala etu di n'ụlọ anụ silie ọ nwe eziokwu mana ọ ya ekwuru ya. Ife ndị a niile dị n'omenala Igbo, nwa bekee weli ya na-ekpuchi anyị. So nwaanyị na nwa Igbo ama nga buli ike nke nwaanyị na ya ama nga buli ike nke anyị. Ọ bụzigo na ọ lụrụ ọrụ at least ịfụ na ịnwago adị okwu m ekwu gị jee mala etu ya esi wee welu umeju kedu ife a na-akpọ owu magana gbue mmadụ. No, what I'm saying is ịbụ onye ibulu mkpi na mkpi apịla amụ abụrụ mkpi ka ọ baalụ. Ya bụ na a na-ekwu a na-eme eme ọ the same thing kpata nwa bekee ji sie ike na ịmụọ nwa gị kpọlie bịa ngwa ka idediketi anya n'ọnwa ịtọ ịkpọlie gaba oje block rosary oje catechism from dedication na mgbe oye ji wee lụọ arụ ite naanị na arụ 13 ime anya confirmation. Why all this process? Why no end on baptism? Asiki chelokwa mgbe oye ji lụọ arụ 13 o nwebego mmụọ ịmalụ onwe. The mind might just wake up. So you need to find it again, put it in a bottle and cock it and bloody effing lock it up. Onye nwede ogodo ewu na-ata. Why can't nwa bekee jee mee omenala Igbo? Ọkwa obiana Igbo daa akwụkwọ Igbo. Why na ọ kpọlụrụ nwa ya mee nye etu a? Why not the other way round? Maka na ndị be anyị iche na maka na mba Bible ọkụ na madro civilized, maka na fa gụrụ akwụkwọ, fa mara akwụkwọ, fa bụ blockheads. What is biko na ụmụnne m, please look for the word civil. Look for the word civil. What is civil? Out of civil you get civilized. Out of civilized you get civilized. So what does that tell you? It is not about shining light. It is not about Brazilian hair or fake nails. It is not about fast cars and discotheques. It's about human relationship to the other. It's how we earn mutual respect and dignity to one another.
It has nothing to do with the bloody belief nonsense. So for that reason, I, Ngozi Chukwuka, I am very happy to be confirmed mad. M-A-D with bomb. Abụ m onye ala ji aṅụli apụ ala. Maka na ụmụnne m. Maka na echi na nwa m ka a ga-anụ. Ọtụtụ ụmụ nwaanyị dị ka m anyị nọ. Ọtụtụ ụmụ Igbo nọ. Fanụ adị anụ, it doesn't work. Unu bụ nwoke, unu nwa anụ nwaanyị anụ, it doesn't work. We can't. Igbo kwa na onye Igbo na onye Igbo enwezi ike inwe any kind of relationship. Maka na ya dị eflow ozi, mkpụrụ obi ya dị ozi n'ofu ebe maka akụsaga anyị. Akụsaga anyị. Mgbe anyị pelu mpe o nwere ọkwa anyị na-agba. Asị ka akụsa ọkwe. Akụsaga anyị. So nne na nwa ama mkpanwu nkata, nna na nwa ama mkpanwu nkata, nwanne na nwanne ama mkpanwu nkata. Maka gịnị na obi anyị bụ ọbụọzi ndị Igbo afọ site na age grade. Onye ọbụla ma ife ibie ma. Onye ọbụla na-eme ife ibie na-eme. Kịta anyị abụrụzi mmadụ, anyị abụrụ mmụọ. Anyị abụọzi mmadụ, anyị abụrụ mmụọ. So anyị ga-ana. Anyị ga-ana. 150 years anyị anwago. So na ọ bụrụ ijust na-ege ege ọ igecha itinye in practice so that i wee bido tata bibe ndụ. Maka na ọ bụ na ịkarọ mie, you are not even conscious of being conscious. You are consciousness who is still unconscious. You are consciousness who is still bloody unconscious. You need to be consciousness who is conscious of being conscious. So ị ga-ama mmụọ ga-amalụ, mmụọ ji mmụọ ga-amalụ, enwelu mmụọ nọ n'ime mmụọ gị nọ n'ime mmụọ gị, 3 levels. So that when you're having a dream, ị na-alọ nlọ, gị nwa na-alọ nlọ ga-ama na ị na-alọ nlọ. And ka nke afọ ma na gị nwa na-alọ nlọ, o nwelu nke ọzọ na-enenie ka ọnwa na nke ọzọ na-alọ nlọ. 3 levels of dimension. That's where you want to be. That's where you want to find yourself. 3 levels. 3 levels. Consciousness who is conscious of being conscious. 3 levels. That's who you are. Ikenga. Ikenga. Ị ga-akpọtie. Ana onwero ka ịkpọte anya ma ọ bụ na ijere ọlụ agwụ gị ma ọ bụ na ịmarochi gị. Ị ga-amụ onye ibu. Asị gị ndị mmiri, ị ga-amụ ife ndị mmiri bụ. Ị ga-ama na mmiri nwere to do with oil. Ị ga-ama na ibu okike, iburu akpụrụ gị akpụ, iburu nwa bekee bụ ọkala anụ ọfịa ọkala mmadụ. Isi na Chukwu. So na okike isi na apụta bụ mmiri, ọkụ, ikuku na anị. So asị gị mee ife mmiri, ị ga-aghọta ife a na-akọwalụ gị na part of your conscious awareness is water. You have to acknowledge it. Onya ka a na-agwa gị. You have to acknowledge na part of you bụ mmiri so that you can resonate, so that na ihe akpọte that awareness, so that na ihe ebini okike n'ụla. Asị gị ma ife a na ị ga-aghọta ife ọ bụ. Most of you bụ anị, so na ị ga-akpọtie na ị ga-ebini okike n'ụla. Onya ka a na-akọwa. O nwere ife ọzọ. Nwa bekee ya akpọli jee na pulpit nye gị olili nsọ. Na the same pulpit ọ gwa gị na-ebe na-enyi ọkpụkpụ ndị fada. The same pulpit ọ gwa gị na-ebe na-enyi ọkpụkpụ ndị fada. So the root of church is based on human sacrifice. Nwa bekee ga-akpọli jee ebe a isekpulu esekpulu, ọ sị gị lie nke a na anụ arụ, gị nwa nke anụ ọbala. Why? Why? Nwa bekee mụ ya, ọ sị gị kpọrọ nwa gị bịa dedicate anya, ijego di dedicate cha nwa gị, ị ka dị confused maka na ịghọtara ebe esi gburu ọgba ede eje. Oso onye nọ ebe a nọ n'ozu nke ọ ga-aba asị ya bụ onye mara ebe esi abịa. Ị gbara ebe ị ga-esi bụ ịbụ onye isi n'ụkwụ
maka na ịbụ a convert is never an original. So ọtụtụ ife nwa abịa sef ije osu na-eso na-ekwu believe na-agụ Hail Mary full of grace, the blessed nonsense. Why Hail Mary? Why Hail Mary? Onye bụ nkwọ nwa Igbo ibe m ịba agụ nkwọ. Mgbe m na-akọwa ume ndị a niile, anya ga bụ agụ nkwọ. Gịnị kpata agụ nkwọ ji wee bụrụ one of the most successful hunters? Obi na-enu mana ọ site na ara ife ọ na-eji ibu odiemis. Ị ga-emeghe anya agụ nkwọ ha, ị ga-emeghe ya, ọ dịrọ gị mkpa, ọ dị m, so that n'ụwa m ọzọ mbịa ndụ I'll be happy na mfụrụ ụmụnne m in a different way, na ọ bụrụ the same way na-afụ ụmụnne m kịta. No dignity, no self-respect, poverty, ife isi ike, ifu nwanne m akpụkpụ ya adịcha tight maka ndị ọcha emego agha alụ. Part of eme agha alụ a bụ locking our mind in the bloody book. So I burnt it and block it back up for you people. Okay, biko unu ewe n'iwe. Oge na-aga ebele unu na-eme maka emechaa mmadụ ya download ife anene ka anyị bezie okwu taa na ọ da-agwụ maka na anyị kwube ka ọrịa ya n'ọnụ ya ebere. Ee, ndị n'ọchị, ndị na-akwa. Ọnwa mbụ ndị n'ọchị, ọnwa abụọ ndị n'ọchị, ọnwa atọ ndị n'ọchị, ọnwa anọ ndị n'ọchị, ndị na-akwa. Izu mbụ n'ọnwa anọ ndị n'ọchị, ndị na-akwa. Yes, ka anyị mechie na etu anyị si emechi ụmụnne m eke n'ọma nọ. Ka anyị mechikwa na etu anyị si emechi. Daalụnụ. Yes, ọkụkọ Igbo ala na-apụ. Ọkụkọ Igbo ala na-apụ plus egbe mmanya na-egbu ọmụ bụ fancha niile. 100% ọkụkọ Igbo ala na-apụ. Ya ị nwere ike ịkpọnye any minute ma adị hapụ ịza anya. Ọkụkọ Igbo ezigbo onye ala. Ọ bụrụ na m osi na-eme mme nwa ọbịa bụrụ ụmụ ya. Akụkọ mma akọọlụ unu taa anyị ama ọma mbe taa anyị ga-eji ewe mechi ọnwa Igbo nke a, ọnwa anọ nke ndị Igbo. Anyị ga-eji ewe mechie ya kpata na akụkọ a na mmekie ịbụa. Agwaba ntị anụlụ egbulu isi egbulu ntị. Anyị afụgo ka ụwa si aga, mụ na ụnọ anyị niile. Ọtụtụ n'ime anyị elugo 30 years, ọtụtụ n'ime anyị elugo 40 years, ọtụtụ n'ime anyị elugo 50 years, ọtụtụ n'ime anyị ka dị 20, ọtụtụ n'ime anyị dị 18. Ndị aka adịna wee malụ n'ụwa na fanụ n'ụwa anyway, fa akaro their brain aka adịna wee dị set enough. Mana ife m ji nye example a bụ na ọ bụ na anyị gwa ọnwa anyị eziokwu, anyị ma na ọ bụrụ Igbo anyị ma 10 years ago ka anyị nọ na kịta. Anyị ma na ọ bụkwanụ nke anyị fụ 20 years ago ka anyị nọ na kịta. Ụfọdụ n'ime anyị malụgo ife mee 30 years ago, anyị ma na ọ bụrụ Igbo anyị fụ 30 years ago ka anyị nọ na kịta. Ya bụ na ife m na-akọwa bụ na arụ ili ọbụla ga-anụ obodo anyị na-adị njọ mmụọ amụọ. So ọ bụ na ọ dị njọ arụ ili, ma na arụ ili na-abịa na ọka ya dịkwa njọ, arụ ili ọzọ na ọka ya dịkwa njọ na-aga. Ọ mmadụ ya eche echiche si nekwo pattern, nekwo ka ife si eme ka anyị welu oge wee gbochibe ya. Achọrọ m itinye ọnụ na nke a, mana onye a bụ o nwelu simbol eji malụ ndị Igbo. Igbo ọbụla
ebe igbo ọbụla nọ na o nwere ife eji mala igbo, o nwere ife eji ama na-abago n'ala igbo, o nwere ife eji ama na-abatago n'obodo igbo, enwere ife eji ama na-abatago bụ onye igbo. Igbo afa ife igbo ji wee kwudo n'igbo bụ egbo. Egbo o nwere ife igbo na-akpa a na-akpọ egbo, mana anyị ga-akpa maka ya oge ọzọ, maka nọọ ife igbochi ife ọjọọ tupu o mee. Ife ọjọọ na-eme kịta igbo diziali nya daziali nke bụ mba ọmaazi ife o kwesịghị imenụ alụ nkịta ya atụkọta nwodo. Onwe nwaanyị rapụrụ ozi a na-ezigharị ife anyị eme ka igbo wee dị mma maka ndị anyị tinye kafa na-eche anyị nche. Anyị nwere ike ịnọkọta nwụtụkwuzie nke bụ alụ. Ọkwọ ndị nwa bụ igbo igbochi ife ọjọọ tupu o mee. Ọkwọ ndị nwe eji egbo mmanụ na igbo kwu na-egbo. Egbo bụ simba ọfa kịta anyị aghasasigo. Akụkọ m na-akọ ọ gbasaa nwoke mmadụ ọ na-eje ọ na-arapụ bie wee jee nta. Ọ na-anọkwanụ n'ọfịa ụbọchị one na one ọ dị ana wee lue na ogbotazi ala anụ o wee naba. O nwere ezigbota enyi maka nụ igbo gwara anyị na ụmụ anụ ọfịa niile na osisi niile bi n'ọfịa bụ ụmụnne anyị maka fa bụ ụmụ anyị. Mana nke a bụ ife anyị ga-akụ mgbe anyị kọbalụ maka anyị maka nwaanyị. Ọnya ka nwoke a ji wee nwee ezigbo enyi ya. Enyi ya bụ nkịta ya na ya na-ejekwa nta mgbe ụfọdụ ma nyanwa na-anọkwa n'ụlọ mgbe ụfọdụ maka kịta anyị afọ na nwa bekee na-agwa ụmụ anụ okwu. Anyị amarozi na anyị emesigo ụmụ ife ndị a niile tupu fa amụta ya. Mgbe nwoke a jelu na nta o jelu maka na mgbọsị ọbụla bụ agha, olulu wee kwudo ofu nnukwu anụ adaka dị bụ nyanwa bụ onye na-akwatukwu osisi. So nwoke anụnwa nọzi na wee ligolu n'ennukwu ukwu osisi, mana anụ a na-achụ a na-abịakwa ịgbakọta n'anya bụ ukwu osisi. O iji wee kọwa na mmadụ na chidindụ onwero ife ọbụla na-agbalị ama, ife ọbụla na-agbalị ọgụ. Ọ bụ na aka mmadụ dị ọcha, ọ bụ na ọfọ mmadụ dị ile, ife ọbụla na-agbalị ama, ife ọbụla na-agbalị ọgụ. Ọdachi ga-abịa mana ife ga-agbalị ọgụ ga-agbalị ọgụ. Anyway so nwoke a dinta wee ligole n'osisi. Mgbe o ligozieli n'osisi, anụ abịa igbue wee maka na osili ike o ji mma o ji onike o wee na-egbu dị osisi. Ife ọ na-egbu dị osisi, ọ na-egbu dị osisi, ọ na-asị onike gbuo ekpom gbuo ekpom, mma gbuo ekpom gbuo ekpom, onike gbuo ekpom gbuo ekpom, mma gbuo ekpom gbuo ekpom, onike gbuo ekpom gbuo ekpom, mma gbuo ekpom gbuo ekpom, onike gbuo ekpom gbuo ekpom, mma gbuo ekpom. Nwoke a nọlụ n'elu ukwu osisi nọlụzie n'ọnụ ọnụ. So mgbe anụ agbuelu osisi agbu osisi a jee ka ọ daa mee kakakakaka ka ọ daa. O nwere awọ nọ n'okpuru akwụkwọ dị ndụ. Mgbe nwoke a ya emezi ka ọ daa, awọ a agụba akpụ ronronrochie ronronrochie, ụkwa ronronrochie ronronrochie, akpụ ronronrochie ronronro, ọjị ronronrochie ronronrochie, akpụ ronronrochie ronronro, ọjị ronronrochie ronronrochie. So ka awọ a na-agụ ife osisi asịsị na-ada ada amekwa ọkwụlụkwa ọkwụlụkwa. Anụ a na-egbu na-achọ ili nwoke a na-ezikwa anya fụkwa na osisi akwụlụkwago ogbubekwa ya
ọsụkwa ya onike gbuo ekpum mma gbuo ekpum onike gbuo ekpum mma gbuo ekpum onike gbuo ekpum osisi ada osisi eme kakakakakakakaka ka ọ daa nwoke a agụba chachakọli ọcha chachakọli ọcha ọchachakọli ọcha na nwanụ na-akpa na-agụ nwata nke ji lọdụdụ kutelu nne ya mmiri o wee tụtụli ya miwa n'elilimenu nwoke nọ n'ukwu osisi na-akpọ nkịta ọdebe n'ụlọ maka na nkịta ọdebe n'ụlọ nwere nnukwu ike o ya eji wee bịa gbalie ọgụ. Meanwhile awọ nọ n'okpuru akwụkwọ afụ na osisi na-achọ ịdalụ anị na awọ agụba akpụ runrunruche ụkwa runrunruche akpụ runrunruche runru ọjị runrunruche runru nkwụ runrunruche runrunruche akpụ runrunruche runru ọjị runrunruche runru osisi abịakwa osisi akwụrụkwa nwanụ nke ọzọ na-akpa na-agụ asị mba ogbukwu ya onike gbuo ekpum oweluzie iwe mma gbuo ekpum onike gbuo ekpum mma gbuo ekpum onike gbuo ekpum mma gbuo ekpum onike gbuo ekpum. Izu ụka na-abịarụ ka anyị ga-anwa ebe ike na ike jelu mgba kedu ike na-emeli ka arapụ ebe a izu ụka na-abịanụ ka anyị ga-ama ọchachakọli ọcha abịa ọchachakọli ọcha ọnụlụ okwu a na-akpụ ya ọchachakọli acha ọnụlụ okwu a na-akpụ ya maka onye na-akpụ ya okwu nọ n'ime ọfịa n'ime agụ ọnụlụ ya bụ okwu ọbịalụ awọ na-agụ akpụ runrunruchie anụ na-egbutu osisi ọfụgo na awọ bụ n'osisi ada maka na ọ bụ na ọfụ awọ gbuo awọ ife niile ebe n'ike. Izu ụka na-abịa ka anyị ama daalụnụ ụmụnne m ekene ọmanụ tupu mpụ aka anyị ji ogu a sị na anyị abịara ikwuje nwa mmụọ anyị abịara ikwuje nwa mmadụ. Okike kele ụwa sị na mmadụ niile bụ ofu ọnya ka anyị ji wee nwee erima na ụmụ niile ife niile ekele eke bụ ụmụ anyị ma ọcha ma oji mana ife Igbo si bụ ọ dịlụ nwa mmụọ mmanya dịlụ nwa mmadụ mma egbe belu ka ugo belu mana Igbo si nke sizi ibi ebe na ka nkụ kwapụ a ọ dịlị mmanya dịlụ m mma ọ bụ na nna agọli ya ọfọ ndụ na-agọlụ m ọfọ ọnwụ bịa afọ n'ịnụ ọ ife ndị Igbo kwuru mana anyị mana Igbo chọrọ onye ọbụla onwero ebe ị ga-agụgide nwere akụkọ ị ga-agụgide fụ na Igbo jere na-achị ịnapụ ndị ọzọ nke fa ọnya ka m ji sị ka anyị bụ ụmụ Igbo kịta ka anyị lote ojemba ka anyị lote iwu ojemba na ojemba enwe ilo ka ọfọ anyị niile ka anyị kwụba ọfọ anyị ọtọ anyị ga-akpa maka ọfọ kwue ka esi awaka ọfọ gịnị bụ ọfọ gịnị bụ mkpala kedu ebe ọfọ si bịa ụmụnne m ọ ga-adịlụ na anyị mma maka na anyị nọkwa na be anyị achọla anyị bịa
mana ofu ife okike kwuru sị na ife niile dị n'ụwa na-enwelele mgbanwe, na ọ taa aka o ji dị mma o ji dị njọ ọ dị mma, ọ tekwa n'aka o ji dịkwa mma ọ dị njọ. N'oge nke a ka ọ dịla anyị njọ, mana anyị nwa ga-asị na ọ ga-adịla anyị mma, maka na Igbo gwa anyị sị na onye kwe chi ekwe, mana ị ga-ama onye bụ chi gị. Maka na ọ bụ na ikwe chi onye ọzọ kwe ọ na-alụli ife na nghọta etunyanwa si malụ ọ ya barole. Ndị Igbo si na mgbada adalụ ibi n'owulu dinta, mgbosi dinta na-ebu mgbada adalụ ibi o jugokwa onwe ya, anụ a ọ bụkwa anụ olili. Ọ ya adịla unu bụ ụmụnne m ụmụ Igbo, anyị bụ ofu ọkpụkpụ, anyị bụ ofu ọbala, anyị bụ ofu anụ arụ. Ife ji unu ji m, ife ji m oji unu. Ụwa anyị ga-agbanwe. Ọ aka na-emecha ọfịa ọbụla ụnọ, anyị nwa ka ọ dị elu isi ka ube ebelu, anyị nwa ka ọ dị elu isi ka ife na-ebenu na-ebe, ife na-ebe na aka na-ebe. Ọ mụ na unu ka ọ dị elu, anyị bụ azị, anyị bụ arọ. Ọ mụ na unu ka ọ dị elu esi ka anyị bido kịta wee chụbanya bụ iwu ojii. Anyị ka ọ dị elu esi na ọ ya adịla anyị mma, o nwere onye ọzọ. Anọ n'asụsụ anyị ka anyị ga-eji kwuo ya. Ọma mbụ na ịtagheli ọnụ ese na na-asụ n'onu. Kedu nke bụ onu ebe anyị nwere asụsụ? N'asụsụ anyị ka anyị ga-eji wee kwuo ife mmụọ ga-aghọta, mmadụ aghọta ife anyị ga-aghọta. N'asụsụ anyị ka anyị ga-ajị sị na o mebigola anyị ka anyị dozie ya. Ụmụ Igbo, onwero ndị dị ka unu. Adịrọ m abịa na-ekwu ife a maka ife na m anwe ezi ife ọzọ nwụchọ ịlụnụ, ma ọ maka ife na ka m na-ekwu ka isi wee na-ebu unu. Ife niile m na-agwa unu bụ eziokwu kpọmkwem. Onwere omenani ọzọ n'ụwa asịlụ na onye ọbịa bịa be gị etu anyị si nwe oje mba enwe ilo, na onye ọbịa bịa be gị na ị ga-anabata ya, maka na onye ọbịa bụ ndị gboo. Igbo kwuru ya na onwero ka ndị gboo ndị mbụ ga-esi wee bịa na be gị na-abụrụ n'ụdị onye ọbịa. Onye a bụ na onye ọbịa bịa ya saa aka nabata ya. Ụmụ ife ndị a niile okike ji agbala anyị ama bụzi ife ndị ụwa ndị ọzọ ji wee kpọọ anyị ọkani, maka ife ịfụnanya na ịbụ ndị mbụ okike wepụtalụ wee sị na onye ọbịa bịata na be gị na ọgị nwa ga-anabata ya, chebie chekwabịa, maka na osi esi bịa. Ọgị ka ọ dịla idebie, ọgị si ọbịa nya bịakwa n'udo. Ọ ga-abụ ọ ga-apụ ka mgbugbudo apụ ya. Ọfọ niile ịgọlụ mmadụ bụ ọfọ ndụ. Ọfọ niile ịgọlụ mmadụ asị onye Igbo bụ ọfọ ndụ. Kedụzi ka o si wee dị anyị etu a? Maka na mmadụ fili aka na bụ n'anya wee sị na ọ ga-eme anyị ife anyị ji wee bụrụ mmadụ esi n'ime anyị wee pụọ. Na ife anyị ji bụrụ mmadụ ga-esi anyị n'ime wee pụọ. Maka ifie na ọ dị mkpa na mmụọ okike tinyere anyị n'ime na-ewepụlụ ya ka anyị wee bụrụ ndị na-adị eche echiche, ka anyị wee bụrụ ndị bụzi ozu. Na maka na ndị Igbo gwara anyị sị na amala ife bụ ya, mana amala onwe bụ ozu. Ọtụtụ ndị Igbo wee nọdụ wee bụrụ ozu
fafu ozi na ọfanwa bụ ndị nwenya bụ ọgọdọ ewu na-ata fasi ozi onye ka ife ndị a niile na-abalị ọ ga-adịlụ mụ na unu mma ije mụ na unu abụrụ obele ije mana anyị ga-eji maka na Chukwu kelu mmadụ kelie nye akala aka mụ na unu ka enyela akala aka ka ị na-eteta n'ụla nyela aka kpotekwa nwanne anyị ọzọ n'ụla ka ị na-aga ife ndị a niile na-aghọtịa ọ na-akpọte gị n'ụla nyekwala aka kpotekwa nwanne anyị ọzọ n'ụla anyị dị ka ndị na-ịtabili inye nwanne ya nyekwala aka kpotekwa nwanne ya ọzọ maka na ịma na ụdị ala a na-apụ anyị bụ ala jụrụ afọ maka na ịma na okwu niile anyị na-ekwu na ọ na-enye ndụ nke zuru oke ọ na-eme ndụ nya udo adị na ndụ mmadụ ọ bụ ozi mgbe ya bụ ife na-esi ike mmadụ a na-etigharị kịta ife a na-akpọ mmili ndụ mmadụ adajugo maka na onwero ife dị ka mmadụ ime onwe ya onwero ife dị ka mmadụ ime ebe o si bịa onwero ife dị ka mmadụ ịma ife o ji bụrụ mmadụ onye gwabula anyị ife mmadụ bụ onye gwabula anyị na mmadụ bụ mmadụ mana ọ bụ na mmadụ apụa na ndụ na mma afọ apụgo ọ ya adịlụ mụ na unu mma ụmụ Igbo ibe m asị m na tata bụ nkwọ na ume ndụ nkwọ ga-ekunye anyị ume nke ịghọta nwaanyị ume nke anyị naba n'anyasị nke tata anyị baa n'ụla nke tata na nkwọ ume nkwọ tata anyị ji wee na-akpa ife ndị a niile anyị na-akpa na ọ ga-abịa kwali banye n'ime anyị wee kpọte mme anyị kpọte ọkpụkpụ anyị ewee binie maka anyị bụ ikenga maka na mmiri ada akọ na mmiri ọkụ ada akọ n'ọkụ ikuku ada akọ n'ikuku ike ama nkọ n'ike asị m ya dịkwala unu mma ụmụ Igbo ka udo chia ka chi foo unu ka ọ dịkwa n'izu ụka ọzọ ekene ọma na ụmụnne m daalụnụ ise ee udo na ụmụnne m ọkwa ezikwa emenyu